Ndewo, Nnọọ, and welcome to your week 12 sentence review. If this week was busy, this is your chance to catch up. All 15 sentences from this week's Igbo Daily Drops in one place. Our mission is simple: to raise 10,000 next generation Igbo speakers. And every sentence you practice brings us one step closer. So wherever you are, in a car, on a walk, or relaxing at home, let's review the sentences from this past week. Ka anyị bido. Let us begin. Number 1. Nnọọ nne m. Welcome my mother. Now, in Igbo language, nne primarily means my mother, but nne is also used as an endearment for any female person. So nnọọ nne m can mean welcome my mother, and it can also mean welcome my dear. Nnọọ nne m, welcome my mother. Repeat after me. Nnọọ nne m. Nnọọ nne m. Nnọọ nne m. Number 2. Banye n'ime ụlọ. Come inside the house. Repeat after me. Banye n'ime ụlọ. Banye n'ime ụlọ. Banye n'ime ụlọ. Number 3. Ahụ adịghị mma. Are you well? Repeat after me. Ahụ adịghị mma. Ahụ adịghị mma. Ahụ adịghị mma. Number 4. Biko ṅụọ mmiri. Please drink water. Repeat after me. Biko ṅụọ mmiri. Biko ṅụọ mmiri. Biko ṅụọ mmiri. Number 5. Ị chọrọ ihe ọṅụṅụ? Do you want a drink? Repeat after me. Ị chọrọ ihe ọṅụṅụ? Ị chọrọ ihe ọṅụṅụ? Ị chọrọ ihe ọṅụṅụ? Number 6. Achọrọ m tea. I want tea. Repeat after me. Achọrọ m tea. Achọrọ m tea. Achọrọ m tea. Number 7. Ọjị abịarutela ụlọ. Kola not or Kola has arrived home. Repeat after me. Ọjị abịarutela ụlọ. Ọjị abịarutela ụlọ. Ọjị abịarutela ụlọ. Number 8. Biko, wara anyị ọjị a. Please break this kola nut for us. Repeat after me. Biko, wara anyị ọjị a. Biko, wara anyị ọjị a. Biko, wara anyị ọjị a. Number 9. This one is a proverb. Onye wetara ọjị wetara ndụ. He who brings kola or kola nut brings life. Repeat after me. Onye wetara ọjị wetara ndụ. Onye wetara ọjị wetara ndụ.
Onye wetara ọjị wetara ndụ. Number 10. Bịa rie nri. Come and eat food. Repeat after me. Bịa rie nri. Bịa rie nri. Bịa rie nri. Number 11. Ị chọrọ iri nri? Do you want to eat food? Repeat after me. Ị chọrọ iri nri? Ị chọrọ iri nri? Ị chọrọ iri nri? Anyị nwere ji na ofe. Number 12. We have yam and soup. Repeat after me. Anyị nwere ji na ofe. Anyị nwere ji na ofe. Anyị nwere ji na ofe. Number 13. Ije ọma. Safe journey. Repeat after me. Ije ọma. Ije ọma. Ije ọma. Number 14. Kelee ndị nọ n'ụlọ. Greet those at home. Repeat after me. Kelee ndị nọ n'ụlọ. Kelee ndị nọ n'ụlọ. Kelee ndị nọ n'ụlọ. Number 15. Anyị ga-ahụ ọzọ. We will see again. Repeat after me. Anyị ga-ahụ ọzọ. Anyị ga-ahụ ọzọ. Anyị ga-ahụ ọzọ. And that's a wrap for this week. 15 sentences from week 12. Remember, fluency isn't built through perfection, but through consistency. To keep practicing, download the free speaking workbook for this week at learnigbonnow.com. Abụ nwanne gị nwanyị Yvonne Chioma Mbanefo. I am your sister Yvonne Chioma Mbanefo. Ka ọnụ gị cheta asụsụ ndị ichie anyị. May your mouth remember the language of your ancestors. Ka o mesịa. Goodbye.